chakpi wọ Igbo ndị ọma, anyị eburukwa akụkọ ifo batakwa ọzọ. Ihe o ji abụ oge ọbụla anyị gọrọgọrọ anyị enyekwa unu akụkọ ifo bụ na ụmụaka anaghị akọziri ha akụkọ ifo, mana akụkọ ifo so n'ofu ihe ndị eji were echukwa asụsụ na omenala Igbo, asụsụ omenala Igbo maka ihe mmụta na-adị na ya. Mana anyị ga-aga n'ihu iwepụtara unu na nkịta anyị ga-akọrọ unu ka ụmụ nnụnụ agụtagburu nna ha ka ha na-agụsi je. Ụmụ nnụnụ agụtagburu nna ha ka ha na-agụsi je. O wee bụrụ n'ofu obodo n'otu oge agụ na ofu nnụnụ dị na mma. Ịmagonu ị ga-amanụ ebe agụ na nnụnụ na-adị na mma. O wee bụ na ha na-atọ ụta, mana ụta ha na-atọ ha na-atọkwa ya na ntọwa jelo, maka na ya bụ nnụnụ emego okenye, ọ mara ihe agụ ya emenwu, wee na-ekere agụ nkwụcha. Mana oluzie nke mbọsị ahụ agụ wepụta debe mee ahụ ka ihe onye ahụ na-aya na ahụ esighị ike. Nnụnụ ahụ wee na-asịzi hei kedụzi nnụnụ a na-agwago mụrụ ụmụ ịsaa ka ọ mụrụ. O wepụtazie fụzie agụ wepụta na-efe ya na-eme ka gasị na ya na ha anwụ anwụ, ka nnụnụ ahụ wee nwee ike bịakwuo ya nso. Mana enyi na-abụ na-atọ ụtọ, mana ha anaghị abịa ibe ha nso. Efu na ọ fịara ahụ onye nke chọrọ iri nwanne ya, na ọ fịara ahụ. Etu a ka o si wee ghọọ ihe ọ ghọrọ. Nnụnụ ahụ apụtazi afọ ya si oke enyi ọ gịnịzi agụ na-eme nwụrụ ka onye na-anwụ anwụ. Nnụnụ ahụ na-asị hei ka o si dịzi n'ụda. Nnụnụ makwa onye agụ buo maka agwa ha bụkwa enyi, mana enyi ha bụ enyi ụtọ ogologo ngazi, maka onye nyere ekwentị na-erikọ n'igbo ogologo ngazi ka o ji eri. Nnụnụ ahụ wee buruzie wee pụta na-ajụzi agụ na-ekwu ka onye akpịrị na-atachi ya. Agụ ọha anụsi ihe agụ na-ekwu, ọ mahụ na ihe ya bụ agụ owuru kpụrụkọrọ ka o wee nwee ike bịakwuo nso. Ya ka a na-emezi ebe nnụnụ na-emezi ka o si eme gị, ọ na-eme gị ebe a, na aha nụkwụzikwa ihe ị na-ekwu ka ya kpụdowekwuo nso ka ya wee n'ihe na-ekwu yam. Agụ wee ghọrọ ya bụ nnụnụ. Ha ụmụ ya pụtazịa n'ezie ya fụzie agụ mbọ na-abọrị nna ha. Ụmụ nnụnụ wee tie nke izifọ kpọpụ jee kpọọ ụmụnne ha pụtazie tie ọbụna agụ adọgbuo na nna ha na-abọrị ha wee bee kedu ihe ha ga-eme maka nna ha ahụ fụchachara ha n'anya, na-agba mbọ ịfụ na ha na-eme ọfụma, na-eri nri ụbọchị, na-enyere ha ka na-achụta nri ụbọchị. O wee bụ na ihe anụnwa emezie ihe o jikwa dị n'ọfụ bụ na nne ha nwụchuru anwụchu. Nnukwu nna nnụnụ ahụ wee jizie aka ya na-azụ ụmụ ya. Ya ka ọ dịzi ya n'ụda nke okenye n'ime ha wee sị na ha ama edie na afụcha nke a na-aya afụ ya ihe. Eweghabaruo wee sibe kpaba kedu ka a ga-esi mee ha. Eweghakwuo na ha ga-asụ egbe, maka na mgbe gboo na-egbe ọsụsụ ka ndị be anyị ji bime. Ndị be anyị asụbaghị egbe tupu ndị ọcha bịa. Ọ maka ndị na-eche na mbọsị ndị ọcha bịa ka ndị be anyị mara maka egbe. Ndị be anyị ma maka egbe tupu ndị ọcha bịa, ha na-asụ egbe. Ụmụ nnụnụ wee jee sụba egbe sụchaa wekwu na ha ya. Mana unu mana nwekwa anụmanụ kere nkwụcha ka agụ, n'agbanyeghị na o siri nnukwu ike. Ha wesị kedu ihe ha ga-eme, ha wee jee nyobe agụ wee fụ na o nwere agụ na-emebe mmemme ịgọchi. Agụ na-ada agọba chi ya, otu agụ si eme ihe ọdịnala ya.
o wee bụrụ na agụ anwụpụtago ọkụkọ ọcha o ya eji wee gọchie wee bazie ka o wekọtasị ihe ndị ọzọ o ji were agụchi na-apụta ozugbo ọ bụrụ na nke izizi maka nke izizi ka ọ na-ekpukarịcha nke ọkpara atụkwasịghị ọkụkọ ahụ gbara ọkụ dobe n'ala agụ anụzi ụda egbe gbapụta n'ezie ụmụ nnụnụ ka ha mere iri ọ bụrụ na ha agbagbuo n'ọkụ o ji agụchi agụ wee bee ọ bụ onye gburu ọkụkọ agụ ji agọlụchi ya ha nọ n'ọgbakwute m na-agụzo ahụ n'ọgbakwute m ụmụ nnụnụ za sị ọ bụ ụmụ nnụnụ na-ebe ha na-ebe maka nna ha agụ jidere bọrịa anụnụ gbakwute m nke izi sụkwa sụkwụm kapim ọgba agụze ma akwa na ị ga-agbakwa agụ ga-agbatakwa ya dịshọn ya agbata ya ị ga-anụ nso maka na ịma na egbe a na-asụ asụ ofu edichara nke ọgbara ọfụ mana ndị ọgbara ọfụ na enere ndị long range mana nke a ha na-asụ bụ ka o wee mara kpọrịkpọ na ihe enweta ị ga-abịa nso so ọ gbagboghị ya agụze anụ unu mana egbe a na-asụ asụ bụ na-agbada abịa sụgbakwa mgbe ọ na-emezi ka ọ sọkwada ka ọ wee gbakwa ọzọ agụ makwasị ya tagbuo ha mgbe aragbaghị ndị ụmụnne ndị ọzọ gbachaa ha n'ọkwa nke ịbụọ mapụtakwa na-ahazi egbe agụbekwa ọ bụ onye gburu ọkụkọ agụ ji agọlụchi ya ha nọ n'ọgbakwute m na-agụzo ahụ n'ọgbakwute m nke ahụ zakwasị ya ọ bụ ụmụ nnụnụ na-ebe ha na-ebe maka nna ha agụ jiri bọrọ ya anụ n'ọgbakwute m ọsụkwa agụ emekwa ya ọgbakwa ya bụm agụze ha agụ ezekwa ha nyanwa na onwe na-eme ka ya sụkwatakwa nke ọ ya agba ọzọ agụ makwasị ya tagbuo afọ ise kedu ha eme ihe a mekwa nke ịtọ mekwa nke ịnọ mekwa agụrie ya nke ịtọ mere agụrie ya nke ịnọ mekwa agụgụọ ọza ọgba ofie agụrie ya nke ịnọ mekwa ọgba ọza ofie agụrie ya ka emegide bata na nke ise bata na nke isii ụfọzịa naanị nke ịsaa bụ nke pekarịchara n'ime ha nke ahụ agụnyere dị ya n'ihe o wee pụta agụ wee nezie fụ na ha afọ maka agụcha na ha agwụna maka nke ahụ fọdụ ya agụ nwapụta wee tie ọ bụ onye gburu ọkụkọ agụ ji agọlụchi ya ha nọ n'ọgbakwute m na-agụzo ha nọ n'ọgbakwute m nke ịsa ahụ wee were obere onu ike ngwụ wee tie na ọ bụ ụmụ nnụnụ na-ebe ha na-ebe maka nna ha agụ jide bọrịa ha nọ n'ọgbakwute m sụkwụm o wee bụ na nke obere na-asụkwasị ka o wee gbaa mana na-emechie ka onye ike gwụrụ nko n'ubi ahụ ka agụ ji wee sị na ya mee chebede aka ọ gbaa anya ya eje makwasị ya ozugbo na nke anwụọla na anwụ ebe ndị gbachara dị mkpa enweghị ha na ha tụtaghị ya mbọ nya ka ọ na-emezi ka ọ makwasasị agụ nke obere ahụ wee hutunata nwa ya tụkwasị ya n'ụmụ ihu a ga-ata agụ tọgbọ o webe ụlọ nke obere ahụ bụtara ọbọ ihe agụ mere nna ha ọ na-ebezi maka na ụmụnne ndị ọzọ anọzi ya ọ na-enwe aṅụrị maka na ihe ha bịara na ha nwetara ihe ha bịara mana ụmụnne ndị ọzọ akọziri ha n'akụkọ ọgwụ ebe akụkọ a gwụsịrị ya gị bụ onye Igbo na-ege ntị wee sị anyị na-ekwu oge ọbụla tụnye okwu na ngalaba okwu ka ị gwa anyị ihe ị mụtara n'akụkọ a dịka anyị si ekwu ọkwa agị n'Igbo sụọ n'oyibo na anyị ga-aghọta ihe ị na-ekwu ka ọ dị na mgbe ọzọ